Good afternoon, sir. Good afternoon to you. Afọ bụ ka ihu gị na bụ sọnsọ ọchị ọchị ịgwa ya afa gị gwa ihe deme n'ụbọchị taa. Afọ ahụ Samuel Nlago, Walter Nlago, ọzọ ike nke ukwu. Taa a na-eme ara na ụmụ. My mother was the second daughter of this family. So my mother, second daughter of this family. Okay. Onye mụtara gị bụ onye nwa bụ nwa nke bụ nwaanyị gị ba amụrụ n'ezinụlọ. Okay. A na-alị ya na ụmụ obodo amụ Ifeke. Okay. Na Okoro Nlago Oji. Wow. Daa iwu ụmụ ya. Na family a buru ibu, ọ buru ibu. Ọ nukwute family bụ ọhụụ. Ezike family. Ya, na nghọta gị ọrụ gị ka olugo fourth generation bụ ezinụlọ. Precisely, it is the fourth generation. Okay. Get the fourth. Okay. We are not now. Okay. So, ihe a na-eme, onye gwa anyị ụnọdụ n'obi, ihe a na-eme tata. I was so excited. Wow. I was just through back. Oh, we do with the novel. Here, dream come true. Oh, the line in our plan again, me heading here. Along the way, oh my, they will jump all the necessary. Because they so you have to support them. It's a very good initiative for them. I bless God for them. Like I want to I want to why like more na wo eno ya na bo ara no mo ama na enwe ye du otu aha so ọ bụrụ m ihe ọhụụ na ndụ m kedu ndụmọdụ a na-enye anyị nwa bụ ndị ntorobịa ndị ka na-eto etopụta gbasara ihe ara na ụmụ kedu ndụmọdụ a ga-enye anyị nwere ike uchu na ya ndụmọdụ n'ime ya one mmadụ ịmaghịzi origin ọ dị important because if you know your root your root now forbid. Because of the problem in our society today. At times, most of the things our root now forbid. Thereby going backward instead of forward. But I want this root now. I mean, because it's a root. Emmanuel Ogu. It's my brother. Yes. About Umrenum, Begam Sripata, Nemsoro, Kawakanamiana. So, thank you. Because you know why he had met today. He had met our Yaranomo, Kaundewadala. And then I don't know church on the Wadala. Nsuka na wezu ka taa kedu ihe eji maka ya wee na-eme ya ihe eji maka ya mee o ka nwanne mara nwanne ya
on the one nigga in one nigga knows or the grand ass one nigga. No, more one. Huh? And when they never know myself, but do that no crap about Hamlin. Okay, you make it why Kobe they get no botchita. Oh, Obi the Cabus who broke here. If we're from one saying, yeah, I grab the book, how I met you to the match book was remember here, all the Mamaka, Obi the more so. I can't see Benoke. So, yeah, I make my guy book, Obi the moment too much. Yeah, I am a double or four like Mwana Aduga Joe. I'm not a mere no more. I go over here, Obiang today and Bella here. I'm going to go no more. I go so over Nugute, Iobiang, or Budi and Cousin. So get on the Modin and Yai and Wabo, Omo, or all four, now my get on the Modin and Yai, Basara, Made, Emma 1 year, get on the Modig and Yai. The modern guy on Odia. I try to say, be there now. You wonder, I'm not going to win the same. Yeah, when you come, yeah, one day. Oh, I may yearly now. Okay, Mamma. The more people now, I'm on the man, I'm not going. I'm not getting a mistake. I go 1 year. More choy you could, when I go to more as a bottom, and one day, yeah, I won't hear dog more. Yeah, 1 name or 1 year. I won't hear church. I won't hear go more. So the more he will be there, and I'm here. With money or that money, and the more. I can then call Massa. And Masaka Chile Gozegi Gunye, what are you going to morning like I'm what I hear no watch down? I Jesus Christ. I got to get any low. Thank you very much. Humble success and Madago. When you can she I'm not born as a yellow one. Now with the million. If you were Biado was in Catabo, I be on Bendogum. Muanalo. Why? Now we forget. Bonquem, there's no name forever. Muanalo there wine. So for America Malonam, there were here, mine and men white is no marker, Begaraga, and a ball, and a nomo. Macarabia no be Kemo. Muano one bears a yellow one. Ian Mutarabo. Aranomo, bo opportunity. Oh, Momuji, when I'm a boundary. If one day goes, okay, Maranoya, 1 day. Macaga alone get up 1 day. They got to go. So I hear him 1 or 1 got trouble, Aranomo. Aha, Jack Patara, Ujo, he friend and Batabo, Aranomo. You were Massim. What to Gakanji, where she has been. But it's not a man or tough. We see free and a metamagonia master. Ekelewang in there. I have found Bonabat and Manago. Success gauge Malum Mana house on Bez and Yellow. Now with the million. Dalo. A humble Etokurenya Ezike Ezikamum Madelania Winne a holder. A Madelania Ezia Hope Ezike. C'est Umofeke. Okay. So Hanaba local dinner way with a motasia do Wadialam. Okay. I'm a Maria woman. I don't know more. Kaya Mundo can go. We have I know more. Do Wadiala Kanga Hana Bro Ufobara. So you need that we have non go away. We have. Nsi Madelanya Nezika Puta. Abiano would have about it. Okay. Abiani Homa. Abiana Mufoka. Abiam Ella Hiokuda. You need a way ballot in his yearba. I need a woo or two. Abiano would come to the Potapata, but Abiano would have Jureju. Amufoka. How Jureju? Eh? Ihioma. Ihioma. How Jureju? Nezika. Nke dawo mgbe ka ezika. Ebe ga alụlụ ya. Alụlụ ya na kwade ha wo dudu. Ududu okporo. Ogbedi ezika. Ebe ga alụlụ ya. Alụlụ ya na ụmụ obom. Ewatre hen nekwu. Ego ezika. Ego ezika. Alụlụ ya na ụmụ ebele. Okporo. Egodene oru nwanyị
Angula na ududu. Ebe lombo ekesike. Then Ugochi. We hama. Kalori ya boja nkalo plaza. Ani le turum. Mewo nwata n'ime ha niile n'ụmụ ezike mewo nwata na mmadụ n'anya mewo nwata. Ndị niile ahụ kwa na ebe ka ha nọ wee. N'ime ihe niile ezike mụrụ ụmụ nwaanyị ha niile anwụchala. Sọ nke bụ onye dị ndụ. Sọ ngwụ onye dị ndụ. Ụmụ ndị niile ahụ ndị nọ si ibe ya na. Ụmụ ndị ahụ ụmụ ezike mụrụ nwụsịrị anwụ ụmụ ha ma ndị nwoke ma ndị nwaanyị nọ. Okay, ihe niile bịara nga taa ma ndị ọgọ ha ma ụmụ ha. Ma ndị ọgọ. Ndị inwe ike icheta ole ụmụ ha dị. Mbade. Ọ karịka. Ele ka ga-esi go ya. Ha bụrụ ọtụtụrụ. Okay, ha bụrụ ọtụtụrụ. Mmadụ n'anya wee agbụrụ ya wee ruole ihe dị ka agbụrụ ole. O rube 6th generation. Okay, mana o ruole 5. O ruole 5. O ruole 5. Mana anyị na-echekwa anyị na-asị na o ruole 6 maka onye nke a na-akpọ Ogbodi Ezike n'ụmụ Ogom. Mmanya alụlụ n'ụmụ ezi. Ụmụ ezi anwụgwele. Nwa ahụ mụtara amụtagwele nwa mụtakwa nwa na mmanya ahụ wụ nwa ya 6th generation wee. Ọ wụ eziokwu. Na ọ ga-awụchawa eziokwu ị ga-esi etu ahụ mee ya. Ị ga-esi etu ahụ mee. Okay, maka ha gwara anyị na enwekwele 6th generation ebe ahụ. And ha ncha ga-abịa nga taa. Ọ wụ eziokwu ha niile ga-abịa. Ele mgbe ha ga-eji bịa mgbe chi jiri. Ha na-abịa wee ha nọcha n'ụzọ. Akụkọ. Ọ ndị nwa dị ala m ne. Ọ ha planụrụ ihe na-emekwe n'ihe. Ele ka obi dị gị? Wele ọ ga-adị mmadụ agama echiwu. Ele ekpere na-ekpekwere n'ihe ụmụazị niile ma ogologo ndụ ahụ isi ike ihe ọbụla ha tiri aka wụ ihe eji ebi ndụ ọ ga na-agaziri ha ma ha ma ụmụ ha ebe ọbụla ha jiri. Anyị lele anya nke e mụrụ nwaanyị anyị hụrụ nga mana asị Oriakụ gị. Ọ nwaanyị mmiri ọ bi n'ụlọ a mmiri ahụ mụsịrị ndị nwaanyị ndị nwadịala anyị niile mụsị ụmụ nwaanyị anyị niile. Ị nwere ike ịkọwatara anyị aha ya? Aha ya Josephine Ezike. Josephine Ezike. Ya bụ nwunye gị? Mama, ị nwere ike ịgwatụ anyị aha gị? Josephine Ezike. Josephine Ezike. Maka ego obi dị gị na ihe a na-eme taa? Obi dị ka obi si buru obi. Obi dị ya mma. Elekwana ekpere ị na-ekpere ụmụazị niile maka papa anyị gwara anyị ụmụ na ụmụ nwa dị ala ndị mekọmụrụ ọnọdụ taa. Ele ekpere ị na-ekpere ha? Ekpere m na-ekpere ha ogologo ndụ na ahụ isi ike. Ogologo ndụ na ahụ isi ike. Na-eje ilo. A na-eje n'ụzọ ọ na-eme n'ihu a na-edere ha na-eme na asa na-edere ha n'ezi. Ọ ga-adịrị ha mma dịrị anyị. Papa ngwa were na ya anụ n'ihe nwunye gị kwuru mana emekwara onye ọzọ nke ọzọ anyị na-ahụkwa gwakwa anyị na nwunye gị ịlụlụ nwaanyị na-awụ. Alụlụ nwaanyị na-awụ. Bịa Felicia bịa. Onye nke anyị na-ahụkwa ndị nọ n'akụkụ ele onye Felicia Ezike nwunye m nke abụọ. Oge nwunye gị nke abụọ. Ngwa nye ya maịkị ka ọ kwuo ọgwa okele ndị n'ebe a. Nye ya maịkị ka ọ gwa anyị okwu kele ndị n'ebe a. Onye ọma ele aha gị? Afọ m bụ Mrs. Felicia Ezike. Papa anyị gwara anyị nọọ gị ma nwunye ya nke abụọ. Yes. Ele ka obi dịkwa gị n'ọnọdụ anyị nọ n'ụbọchị taa? In short, obi dịzi m ka ọkụkọ gburu agụ. Ele ekpere ị na-ekpekwere na ụmụazị niile haziri ihe a n'ụbọchị taa? Ekpere mbeje kemgbe ha many months nji wee nụta na ụdị ihe dị otu a na-eme nchọtụ ekpere m ahụ ọ dị ire ha sị m ka Chineke gọzie ha niile n'aha Jizọs. Bye. Oh, God bless. Ara na ụmụ Ezike na mmadụ n'anya ụlọ 2021 na-asị na ọ ga-adịrị unu niile na mma. Nne nna ya na ka ọ kpere anyị ekpere were mmemme ha kpee n'aka Chineke.